ọsọ na ọsọ efere karịrị adị efere mma ọsọ efere okwu amakakwa ọsọ efere karịrị ada efere mma ọ bụrụ na mmadụ eje ije dị anya ruo na ericha nri na ọṅụwa nkwụ karịa ya ma ọ nwere mmanya mana ọ nwere mmanya ga-ahụ efu ya ama anyị ya a na-ata ihe na-aṅụ ya ma otu mmanya ahụ esi wee dị ike ya ma ebe ọ na-arụdowe ọrụ nke ọkacha na mmanya oyibo kịta ọ bụrụ na n'oge gboo ndị gboo na-ama anya nkwụ eriro nne ọ bụrụ iti ọ bụrụ nkwụ enu ma ọ bụrụ ngwụ ma ọ bụrụ akpọ ọgwụ ọjọọ nke ọwụ ngwọ isi mba n'ọnkwụ enu tem obele ọmọgọ ọgbụga anyị ya nke ọwụ ngwọ timofiko nke ahụ iti ndị gboo na-amacha ike dị na ahụ na nkwụ ọbụla mgbe n'oge nke anyị a ike dị na nkwụ na dị iche iche enwere nkwụ ọkụ nwee ọtọ ọbụla nwee nkwụ nke a na-acha mmemme na aṅụba nkwụ ruru ụzọ 13 dị iche iche na-arụ ọrụ n'ụzọ dị iche iche nke a fefunu ya mbụ ị na-ekwesị akụkọ nke ya onye agụta igwe site atezi ahịa mgbe iji ngụta gị etefu na ihe a dị ike dị nne ibe anyị ka m bịa ka m nje na onye na-akpọ m n'ezi ka m kpọkwa ụtaba nna bịa m nkezi ọzọ okeke si na ọ sị na nwanyị na-akpa n'ezi ọnwụ na ọ na-agụ ọ na-anagide na ọ gwara nkwụ ejidere gị ọ na-anasị ike ka nlu ha na be m wee daa ka nlu ha na be m na ọnọdụ ntọ nkwesị ejide m nke mmaga nwụzi ije wee na ọ chọghị ịgwa ibe a na-anọ na nkwa asa na ofu ụkwụ nkwụ ka ịṅụ wee na-ezo nọdụ ha n'ọdụzọ o wee sị a na-abịa na ka nwanyị na-ajụkpọ m n'ezi ka wee nne ọmụma ya ma bịa hapụkwa ma oche ma mmadụ adọkọ na bịa mabịa ọ na-awa na-anasị ike na nkịta na ruo obie orikoro n'ọkwa dị nne anyị oluzie echi afọ ya si agwa oke kezi amụrụ m iji wee na nya na-achọ nyi na-alapụta na ọsọ ifele ka adị ifele mma na ọ nwere ọdụ nkwụ nwa ebe anyị nya mma ahụ na ụdị nkwụ ahụ wee chọkọ ọmụnya na ifele n'iru na-achọ m achọ na-atụ ka na gada elu ikuku wee gbawa ọsọ mgbe m afụzi wee na ọsọ ifele ka adị ifele mma nke ahụ nke mbụ ji wee kọwụ ya nke bụ abụ na onye ga-abụ a na-etu ọnụ ọ na-etu nke a na-akwado ya ọgụ na-aba mba ọgụ na-azọgharị oruzie mgbe ọ bụ na ọgụ anaghị anọkwa ya anụ na onye nye na-ekwu adịghị egwuzi egwu ọ bịa nweke ebe ọ na-arịja anya ọ chere ya sọsọ itu ọnụ ka onye ebi ya wee ọhụrụ mgbe o ruo na-elu aka n'ọnụ alụike bụ ọrụ kwụrụ ha maka na ọfụgo ihe na-ejikọ ime nkịta ka na-alụ aka nọ na-egwu akwụte gị ọrụ m nke ibe gị ọ bụrụ na nkịta na-adịghị azụ ruo ọnọdụ anyị n'ọchị te na ofe ike okwu nkwu ọ chọghịzi ịga n'iru n'ihe a na-eme ebe a ọ ka mma na oje ọnọdụ ọya n'ọchị a na-enwe njakịrị na tọgba ọsọ ọzọ ka aka ya na oje etiwa ya ọnụ etikwopi ya eze na-abụ ka ibe ibu unu wee too ma nke ọ dịka isi ike onye ga ma onye karịrị ada onye ọkarị otu ndị Igbo si wee kwue na te na ọgwụ nke anụ na ọsọ efele ka adị efele mma ka eke onye anyị fo na-achọ onye onye egbu ọ bụrụ nke unufo uche ka eji atọrọ nkịta nri ọsọ efele ọ bụ mfe anyị efu na n'iso ihe a na ọ ya emerụ gị ahụ o nwere ike ịnachi azụ amụ agha amụ site mụọ ọrụ amụ a na-egbu ma mmadụ eme isi kama ya mma amụ ka m fụ isi ha isi nwere ike ịtọ ya onye ahụ ike ijere ya nga onye ahụ ike bute ntasị mme ha bụ oge ụfọdụ dịka otiti okwu amụ a na-egbu mmadụ ịkwa mmadụ emu a na-egbu egbu ife ịkara ikwe na ọkara ege karịa bụ ya asị n'ọnwa ka ọ dị na m si n'ọkarị m ka m mebie
ewe kọ ndị mere ya na mbụ apụtaghị ya ọsọ ifele ka ada ifele mma nke anụma osisi n'aka ike